tata ndị nchere ihu bụ ụmụ agbọghọbịa. Agwara m unu ekweghị na ka ntorobịa ka o nuo oru n'ugbu oru. Ihe ọ na-enu ụmụ okorobịa ka ọ na-enu ụmụ agbọghọbịa. Ya ụmụ agbọghọbịa, ihe niile nwa nke mapụziri m ọnụgwu obi bụ ịfụcharachara agbọghọbịa. Ịfụcharachara agbọghọbịa mụ na ha bikọrọ ebe nwa. O nwere ebe m kwajelu batalu mụ na ha bụ nebo. Ha bi n'elu elu, mụ bi n'etiti ya n'etiti. Onwe bụ na nke nwaanyị na-ese. Ọ na-ese Chineke dịrị n'ike. O wee sị n'ọkwọ mgbe ya ka nọ kọleji. Ọ kpara afa kọleji ahụ n'Ọkịka. Ọ kpọkwara afa n'Ọkịka. Mana mụ ama akpọ afa ya bụ ụlọ akwụkwọ kọleji ahụ, ụlọ akwụkwọ sekọndịrị skuul ahụ. Ebe ọ sị ka ha nọ wee memememememe tupu ha nene ule WAEC. Asị mbụ gịnị n'ọhịa ka ọ ya bụ ome onwe ike. Tupu ị mara ihe na-aga, nwaanyị esebe na-ese sekarịa dị nwoke. Onye nye na ha bi n'ubi na nye na ha bi maka na ọ flat, mana ha na-eke flat ahụ eke. Onye ahụ chọpụtaziri maka ka o si emebe oche ndị nke ahụ di na nwunye ahụ hapụcha osikwi ihe cheki n'ebe agbọghọ ibiriachi nwatakịrị ka dị mma mmadụ ịfụ ya. Ọ ga-echere apụsị ya, o tinye ife n'isi, tiesi ife n'isi, ọkụrụ anya gbam wee na-apụ. Onye nye na-abi na-eke flat chezọrọ ihe chigata ebe niile na-esi ka o si emebe ọsịcha ọgba pef ọgba mgba isi ọma ebe na-ekpo ihe ama ewe hai ịfụkwa agwa ebe ihe gịnị ajụrụ akọ mekwu o mere na karama ọkụwa na-akụwa anwụ na numo ndị mmadụ na-eti na ntorobịa ya agbọghọ ya ka ọ nọ wee sobe ndị otu goziri ezimezi. Ịchọ ka ị nọ n'ofe bido tinyebe ife n'isi ụnụ afọna naanị anụ. Mmadụ je ebe nna ya kwụ ụgwọ ka o nnata bie. Ifụzia nwa nwoke na anya nwa okpuru nwoke nsị nna adịbenu osebego nọ na ije ọzọ ebe ka unu nọ wee fụ kedu ebe unu nọ wee fụ ka ebe unu nọ wee fụ wee kpagide ya bụ nkata wee ghọọrọ unu ngịga. Ha nchapụkwa ihe ahụ a na-ekwu. O sokwa n'ihe m kwuru mgbe gara aga na ịma ezinụlọ na-asị na ha emena na-asị nyokirido onye ahụ na-abịa okwu dịka nwaanyị nwoke a na-abịa okwu nyokiride gị bụ nwoke nwaanyị ahụ na-eji asa na ndị be na-ala ahụ n'ụlọ ụka. Nyokiride nke nwaanyị ahụ nyokiride dobegodo ụlọ ụka ahụ na-akụ nyokiride nke nwaanyị ahụ na-enyo enwe ụzọ dị iche iche esi enyo mmadụ. Ọ bụrụ sọsọ inyo na ụdị na-esi na enyo mmadụ. Mma nwe mgbe onye ụka ekwenyere m n'ihe mmụọ inekwa ekenye nwekwa nne m inenye na ife inenye na mmụọ ka ị wee nwee ike gbara ihe a na-ekwu. Nwaanyị dobe n'ụlọ unu esi igbo onye ezo na ha gị ya unu pụcha osie ife tinye ife n'isi koromoto woman ntobi uche unu dịkwa ya kịta ha ebi ọzị maka nke nwoke mecha chọpụta ihe na-eme ha ebi ọzị nye nwa achọkwuo dị mma ebe ị ga-enweta onwe gị ma ibido hapụ ntorobịa ka ọ kwara gị kwagbu gị n'ofu ihe ebe ahụ ama ndị mma
anya saa